Afambo koza chidela. Chetala afia. Obi do mo ton ni o neke. So Chineke ga na agozi am. Ni o na bia. Amma ke bia. Abela ni sia Chineke ga na agozi am ni o na eme. Na bla ni agozi pia am. Ko na jisi ka na emekwa ni o na eme na Jesus. Oi fine. Educa for momo mbandiago. Biko nye kwuru mmadụ ebutere mmadụ maka ị na-ahafụ ugbo n'Igbo. Ọkwa na ibutere mmadụ ịmanụ nke Igbo ọ bụ. Okay, I check on ya ọfụma o. Okongwu Christiana. Ọkafọdo Genevieve. Amusa mla mo ka ọfụ na. Ama ka batara ọfụ. Mo batara ọfụ. Arinze Shaila. Okay, Chima, Charls. I can do already. I will go to his seeker. I'll come for you. I don't have a taco. Tago. I don't have a taco. Good old Doria. And then we'll tell her I know from Amen. Arinze Jala. Fidel Eze. Okay. Minister Yabo, you home and Abia and Kekanke. A go Jamera in Canada, Arabia, Yakapan Tom, and Naha Jesus. Or to tell the para, what was the operation? What was the operation? Chinaka goes to what I can want. Chinaka goes to what Badi Promaju, Obo the Nime, Acrobanime, Madu Promajina, Jesus. Blessing was. Okay. Obi the bomma. Na Chineke na go merga baliru. Ekpere mbuga Chineke corona mania go yekwa ndogologo na si arusike. Abmonye Ebonyi State Abakaleke. Ebonyi State. Obi di komari Obi di mari na tombi wa ga boti mbela bo. Na be mi timbo do wadana. Oh yeah. Na be timbo do wadana. Afamba njeri na ozo. Ozo wadi, ozo wakobo funna jihancha. Ozo kobo mo be. Oh yeah, Chima mo bo da kobo. Bele mbo ya okona gadi hu. Inyo manaja. Maji furu maji. Double furu double. Again. Maji. Kere kwe mu Jesus go dogu. Kere kwe mu Chineke. Amen. And Junior. Oh Chima. Wi-Fi. Wa-Fi kwanga jadede. Wei he tawai haro. Ai na ekele Chukwu na Jesus. Ai chukwa ka odori ya na mma na Jesus. Oh but the porina. John Mary Nwofufe. Oh bye. Abu boya za bukwaro ya ni ko mumba. Obi dị mma, thank God. Onye wetara ya Chineke ga-akwụ ya chi ya mmaji kwuru mmaji n'aha Jizọs. Amasị ọganiru ya bụ nke ya. Okporo ụzọ ga-eruweri ya isi. Ụmụ ya ga-azụ ya, ụmụ ya zụcha ọzụcha ụmụ ya zụọ ya. Ihe dị mma ga-adịrị ya ma ruo echi. Onye Ebuchi Sabina. Abụ onye ụmụ mba ndị agụ. Ana zekere m unu. Azụ m Chukwu gozie onye ọbụla. Ebe eti wefute ihe a Chineke ga-akwụghachi onye ahụ ụgwọ n'aha Jizọs. Ya gazie o. Afa m bụ Bebiana Ugwu. Abụ m onye ụmụ ọjọọ ụmụ mba. Obi na-asọ m ka shuga. Onye nyere m Chineke ya akwụ ya mmaji kwuru mmaji. Ọ bụla ekene bụ ọha nke nye ya, ọ wa ude ude ekene nye ya ezuru ya. Na-abụ nke Chineke nna nyere ya. Ngwan. Etu a si asọkwa m ka ọ si asọkwa ọha na eze. Etu esi wee mekwa ya ka Chineke nna mekwa amara. Ebe next year Chineke mekwa amara ka o mekwara anyị nke ka nke n'aha Jizọs. Ngwan. Ngwa bye.